Igbo bụ Igbo, ekele m unu emela nwuchu. Oge ruola maka akụkọ ụwa nke si n'ụlọ ọrụ Enyimba TV abịara gị taa bụ Tọzdee abalị 25 n'ọnwa anọ afọ 2024 ma bụrụkwa ihe afọ n'ala Igbo. Na mmalite, ndị a bụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Onye isi ala adọọla ngalaba ikpe ziri ezi ọdụ n'ala anyị ka ha bagide usoro mgbanwe maka ịrụ ọrụ nke dị mma. Ndị ahịa Ekonha Shopping Center dị n'ala Aba arịọla gọọmenti steeti a ka gbatara ha ọsọ enyemaka maka ndakpọ nke ụlọ ahịa ha na-adakpọ ugbu a. Ndị agha soja aṅụọla iyi imemila enweghị nchekwa na mpaghara South East. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Ngwa chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onye isi ala Bola Tinubu na-adụ ngalaba ikpe ziri ezi n'ala anyị ọdụ ka ha malite usoro mgbanwe na ngalaba n'okwu ya na nnukwu nnọkọ nkụzi ihe nke ikpe ziri ezi nke nwere n'ogige nnukwu ụlọ akwụkwọ ikpe ziri ezi dị n'Abuja. Onye isi ala onye osote ya nọchiri anya ya Kashim Shettima gara n'ihu kwuo okwu gbasara ime ihe n'ụzọ kwesịrị ekwesị na ngalaba ikpe ziri ezi. Na mmalite, onye isi oche nke ụlọ ọrụ n'ụlọ nzukọ Senate Godswill Akpabio gwara nnukwu kansụl nke ikpe ziri ezi bụkwanụ ndị nke ọ gbara ume ka ha na-eleba anya na-amaghị eme nke ụfọdụ iwu mgbochi nakwa otu esi eji ya na-eme ihe nke na-adabaghị adaba site n'aka ndị ọkaikpe. N'akụkụ nke ya, onye isi oche nke otu jikọrọ ndị ọkaiwu Yakubu Michael kọwara na mgbanwe ga-emetụta ebe niile na ngalaba ahụ bụkwanụ nke dị oke mkpa iji hụ na a ga-eru ihe a chọrọ nakwa atụmanya nke ọha na eze. Ozi rutere ụlọ ọrụ anyị aka na-egosi na ngalaba ikpe ziri ezi bịara bụrụ ndị a na-akatọ n'ihi ụfọdụ ozi akparamagwa ọjọọ nke ndị ọrụ ụlọ ikpe na-akpa ndị ọkaiwu nakwa ndị ọzọ so na-arụ ọrụ na ngalaba nke mere na okwu nwugharị nke amalitere kpọrọwa bịara riwa elu. Ụlọ ọrụ ala anyị na-ahụ maka nchekwa njem ụgbọelu NCAA n'aha mkpirisi amapụla ọkwa nkwụsị ọrụ ha kwụsịtụrụla ụlọ ọrụ njem ụgbọelu Dana Airlines ngwa ngwa n'ihi nchegbu ndị e nwere gbasara nchebe. Ntụziaka nọ n'akwụkwọ ozi nke onye na-arụ ọrụ dịka onye Director General nke ụlọ ọrụ NCAA ọhụrụ bụ Chris Najoma zipụrụ n'Abuja. Ozi ahụ kọwara na ntụziaka ahụ dabere n'oke nchegbu maka ihe ize ndụ nke ahụtara n'akụkụ ụlọ ọrụ a. Mmachi nke ụlọ ọrụ njem ụgbọelu ahụ na-abịa n'ihi na n'ihe na-erubeghị awa 48 otu ụgbọelu nke ụlọ ọrụ Dana Airlines nwechara ihe isi ike n'okporo ụgbọelu mgbe ọ na-achọ ịda n'otu akụkụ nke nnukwu ọdụ ụgbọelu Murtala Mohammed dị na steeti Lagos nke si Abuja wee na-abata. Dịka ụlọ ọrụ njem ụgbọelu ahụ mere ka amata na ndị niile nọ n'ụgbọelu ahụ ma ndị njem dị 83 n'ọnụọgụgụ nakwa ndị ọrụ nke ụgbọelu ahụ ka akpọpụtakasịrị na-enweghị ụkọ ọbụla nke kọrọ ha. Onye isi ala Bola Tinubu enyela nkwado maka mgbaso mbụ nke usoro atụmatụ ego mgbazinye nye ndị ahịa agba ya nke mbụ nke ga-enye ụmụafọ obodo a ohere ịgbazinata ego maka ịkwalite ọnọdụ obibi ndụ ha site n'inweta ngwaahịa nakwa ụfọdụ ihe ndị ọzọ n'aka iji nwayọọ ma na-akwụ ya n'ọdịnihu. Usoro ego mgbazinye a ga-enyere mmadụ aka ime ihe ndị dị oke mkpa na ndụ dịka inweta ụlọ, ịzụta ụgbọala, inweta mmụta nakwa nlekọta ahụike bụchakwa ihe dị oke mkpa maka ibi ndụ ka mma. N'ozi nke onye ndụmọdụ pụrụ iche nyere onye isi ala n'ihe metụtara mgbasa ozi nakwa ọhaneze Ajuri Ngalale nke ọ nọrọ na ya kpughepụ na nzọụkwụ ahụ bụ mgbakọ aka ọrụ nke dị n'etiti ụlọ ọba ego ndị e nwere n'ala anyị tinyekwara ndị nke cooperative gburugburu ala anyị iji hụ na a ga-enye onye ukwu na onye nta ohere bụkwanụ ndị nwere mmasị maka nke a. Ụmụ Naịjirịa na-arụ ọrụ a na-akwụ ha ụgwọ ndị nwere mmasị n'inweta ego mgbazinye a nwere ike ịkụkpu n'ebe ndobe ozi bụ www.credittop.ng maka nke a bụ nke ga-akụrụ ọnụ n'abalị 15 nke ọnwa Mee afọ a.
usoro a ga na-abịa n'agba ebe ndị ọrụ bekee ga-amalite ritewe elele na ya tupu ya gbasaruo obodo anyị. Nnukwu ụlọọrụ kọmishọn na-ahụ maka ụlọọrụ mgbasa ozi MBC n'aha mkpirisi ekwuola na ọ ga-amalite inyochawa pesentị 21 nke ego ụlọọrụ mgbasa ozi kpatara n'afọ nke a na-akwụ ụlọọrụ kọmishọn a site n'aka ụlọọrụ mgbasa ozi niile dị n'ala Naịjirịa. N'okwu ya na nnọkọ ndị aka ji oke nke ụlọọrụ mgbasa ozi n'ala anyị, onye Director General ọhụrụ nke ụlọọrụ kọmishọn ahụ bụ Charles Ebuebu onye kọwara na nzọụkwụ a bụ iji lebara anya n'ihe metụtara oke ihe isi ike nke akụnụba na-arị elu n'ala anyị anya. Ọ gakwara n'ihu kwuo na ndị si nke ụlọọrụ MBC ga-enyocha ụkpụrụ iwu ụlọọrụ ahụ akpọrọ MBC Code nke ọ gụnyere na ọ ga-abụ nke ọ ga-enye ndị aka ji oke mmasị obi ike n'otu bọọdụ ọhụrụ ahụ nke ụlọọrụ ahụ bụ ọdịmma nke ụlọọrụ mgbasa ozi niile dị n'ala anyị n'obi. N'ịgakwa n'ihu n'okwu ya, onye DG ahụ gbarụrụ ihu gbasara nchabi ikpe emere n'ọnwa Febụwarị afọ a nke machibidoro ụlọọrụ MBC iri ụlọọrụ mgbasa ozi ọbụla iwu maọbụ nha n'ụzọ ọbụla na-akọwa nke ahụ dịka nke na-ekwesịghị ekwesị. Ụlọọrụ ala anyị na-ahụ maka nrụrụ aka ego EFCC n'aha mkpirisi enyefeela steeti nakwa ndị gọọmenti nke Enugu ngwongwo dị 14 n'ọnụọgụgụ nke agbahapụrụ ọchịchị nke etiti. Nnyefe ahụ nke nyere gọvanọ steeti Enugu bụ gọvanọ Peter Mba nke onye isi oche ụlọọrụ EFCC ji aka ya mee, onye aha ya bụ Olu Olakoyede n'isi ụlọọrụ ahụ dị na ogbe Jabi nke isi obodo Abuja. Onye isi oche ụlọọrụ EFCC kpughere na njem a malitere ogologo oge gara aga n'afọ 2007 ma bụrụ ihe na-egosi mmekọrịta uru dị na ya n'etiti ọchịchị etiti nakwa steeti ndị enwegasịrị n'ala anyị. Gọvanọ Mba gosiri obi ekele maka nnyefe ahụ ma kelee onye isi nke ụlọọrụ EFCC maka ikwe ka ndị obodo ya nwetaghachi ihe nketa ha. Ngwongwo ndị ahụ gụnyere ụlọ, igwe ụlọọrụ redio na nke TV, otu ụlọ bụ maka nlekọta ahụike, tinyekwara ihe ndị ọzọ. Ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego nakwa iri ngarị n'ala anyị EFCC n'aha mkpirisi agbaala akwụkwọ na-ekwu na ha ahapụla akwụkwọ mkpegharị ahụ ha gbagburu megide iwu nke ụlọikpe ukwu steeti Kogi nyere ka a ghara ịnwụchi onye gọvanọ steeti ahụ pụrụ apụ bụ Yahaya Bello. N'akwụkwọ ikpe ahụ nke a gbara n'abalị 22 nke ọnwa Eprel a, ụlọọrụ EFCC kwuru na ha na-achịsa ọwa n'ihi na ihe na-eme ugbu a akụpụla akwụkwọ ikpe ha ahụ n'akụkụ. Ụlọọrụ kọmishọn ahụ gara n'ihu kweta na agbara akwụkwọ ahụ na-adabere n'ohere nke nwere n'iwu. EFCC na-ekpe Bello ikpe n'ebubo dị 19 gbadoro ụkwụ n'iri ngarị, nrụrụ aka ego riri ijeri naira 82. Okwu ahụ nọ n'ihu ọkaikpe Emeka Nwite nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja. Onye kọmanda otu ọktawa ike akpọrọ Operation Udoka na-alụ ọgụ megide enweghị nchekwa na mpaghara South East bụ Major General Hassan Taiwo Dada ekwuola na ụlọọrụ ndị soja ewetala na njedebe iwu onye apụla ezi si otu ahụ na-agba ọrụ niile nke otu na-achọ nta nwere onwe ala Biafra IPOB n'aha mkpirisi site n'aka otu nke ịkwa mgbọ ha bụ ESN n'anwụ. Onye kọmanda ahụ, onye jikwa ọkwa nke onye isi oche nke ogige ndị agha 82 Division, mere ka mara nke a mgbe ọ na-agụkọ ihe niile nke otu ahụ rụzurula na steeti Enugu. O kwuru na otu Operation Udoka alụọla ọgụ mkpochapụ ruru 183 na ngalaba niile. General Dada kọwara na ndị agha agaghị ada mba n'ịhụ na ebube lọghachiri na mpaghara South East. Onye ji ahụ otu pati Labour zọkwa onye isi ala na ntụliaka ezumezu n'ala anyị n'afọ gara aga bụ Peter Obi ekwuola n'otu pati ahụ ga-emericha ọgba aghara niile nakwa ihe isi ike ma nke ime ụlọ ma nke dị n'ezi ma si otu ahụ ghọọ pati siri ezigbo ike.
Obi onye gwara ndị akụkọ okwu n'isi obodo Abuja kwuru n'otu pati Labour ga-agabigacha nsogbu ya niile nke bụ maka nwa mgbe nta nke ọ ga-achife n'azụ ma welite isi ya n'ụzọ mgbasi ike. Ọ gara n'ihu mee ka amara na ịbụ onye isi ala anaghị agụ ya ọnwụ ịnọchi anya Bola Tinubu dịka onye isi ala a na-atụ anya ya. Onye gọvanọ steeti Anambra n'oge gara aga kpọkuru gọọmenti n'ogo ya niile ka ha bụrụ ndị nke ga-egbubilata oke mmefu ego ha na-eme ma chee ego ndị ahụ ihu n'idolite ndị mmadụ pụta n'olulu ụbịam ebe ọ rọrọ ndị aka ji akụ n'ala anyị ka ha sonyere ya n'ịgba mbọ igbo mkpa nke a na-ahụ maka mmiri nakwa ịdị ọcha tinyekwara ihe ndị ọzọ bụ maka usoro obibi ndụ dị mma n'obodo anyị. Onye Attorney General nke steeti Rivers n'oge gara aga bụ Ọkammụta Zaccheaus Adongo onye SAN onye enyegharịrị ọkwa ọrụ ọhụrụ n'ụlọ ọrụ ministri na-ahụ maka ọrụ pụrụ iche na ntụziaka nke gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara agbala arụkwaghịm n'iso ndị ya na gọvanọ na-achị. N'ozi o zigara odeakwụkwọ gọọmenti steeti ahụ, Adongo jụrụ ọkwa ọrụ ọhụrụ ahụ enyere ya ma gbakwa arụkwaghịm site na kansụl ije ozi nke steeti ahụ dịka o boro gọvanọ Fubara ebubo itinyere ya anya n'ọrụ ya dịka onye Attorney General. O bukwara ebubo na gọvanọ nyere ya ntụziaka ịgbachitere okwu ikpe megidere onye Attorney General nakwa gọọmenti steeti ahụ nke ndị gbara ya nwere nkwado gọọmenti. Ka o si na dị onye kọmishọna ọzọ na steeti ahụ mmanụ na-erugharị na ya na mpaghara South bụ Isaac Kamalu agbakwala arụkwaghịm ma jụkwa ọkwa ọrụ ọhụrụ enyere ya ịgafe ministri na-ahụ maka nkewapụta ohere ọrụ nakwa nkwalite akụnụba. Kamalu bụ onye kwuru na udo ọbụla adịghị na steeti Rivers n'agbanyeghị nkwekọrịta udo ahụ nke emere ma gbakwunye na ọ ga-adị ka ihe siri n'ọkụ fọpụ bụ ya ịrụ ọrụ n'otu a ikuku si eku na steeti ahụ bụ Rivers. Ụlọ nzukọ omeiwu steeti Abia azọpụla njem iwusi ngalaba koko ike n'oge ọnụnọ ha. Ụkpụrụ mmepe nke koko nakwa nkesa ya nke afọ 2024 nke osote onye na-ekwuchitere ụlọ nzukọ ahụ bụ Honorable Austin Okezie kwadoro agafeela nnụrụ nke abụọ. Onye ntaakụkọ anyị bụ Kingsley Chibuike onye nọ n'Ụmụahịa webatara akụkọ na-ekwu na ụkpụrụ a na-eme atụmatụ nhiwe nke otu bọọdụ maka ịhụ na mmepụta koko na ire ya gburugburu steeti a ga-enwe isi. Ọtụtụ ndị kwenyere na otu bọọdụ ahụ ga-akwalite ngalaba koko n'ụzọ gbapụtara ihe ma si otu ahụ bugo mkpata nke ala anyị elu. Ka nnụrụ nke abụọ ahụ gachara, ụkpụrụ ahụ ga-aga na tebụl otu kọmitii na-ahụ maka ọrụ ubi maka ilebakwuru ya anya. Otu kọmitii niile nke ụlọ nzukọ ahụ ga-atụnye oke nke ha iji hụ na ụkpụrụ iwu ahụ ga-aghọ iwu n'eziokwu. Ndị na-azụ ahịa n'ahịa ukwu Ekeọha dị na Alaba ebe a na-arịọ gọọmenti steeti a arịrịọ maka ịgbatara ha ọsọ enyemaka ma gbapụ ya ọsọ na atụmatụ nke nrụzigharị ahịa ahụ n'aka ngwa ngwa. Nke a na-abịa n'ihi ndakpọ nke ụlọ ahịa ndị nọ n'ahịa ahụ na-adakpọ ugbu a n'akụkụ niile nke ahịa ahụ nke ọtụtụ ndị na-azụ ma na-ere n'ebe ahụ na-emetụta ha. Ụfọdụ ụlọ ahịa ndị ahụ nọkọtachara ọnụ nke na ọ bụrụ na ihe mberede eme ma Chineke ekwela ọ ga-esi ike ịnapụta ndị mmadụ na ndụ. Onye eze ahịa nke ahịa ahụ bụ Emeka Okeke na mkparịta ụka ekwentị ya na ụlọ ọrụ anyị chetara otu mgbe n'afọ gara aga otu ụlọ ahịa dara n'ọnwa Julaị ma rịọ ọchịchị steeti a maka igbochi ụdị ihe ọdachi a ime ọzọ. Maazị Okezie kwuru na onweghị mgbe ọbụla ya natara ihe dịka $200 site n'aka gọọmenti maka ịchara ya ụzọ nke nrụzigharị ebe ahịa ndị a, ebe ọ kpọrọ ebubo a dịka nke na-enweghị ntọala. Ọ gara n'ihu kpughee na ndị ahịa nọkwa n'oke egwu na nchegbu ma ha ga-enwetaghachikwa ụlọ ahịa ha ọzọ ma ọ bụrụ na emechaa nrụzigharị ahụ. Nnyocha ụlọ ọrụ anyị mere gosiri na ihe karịrị 15,000 ndị na-ere ma na-azụ ahịa n'ogige ahụ nọ n'ihe ize ndụ ugbu a ma ọ bụrụ na emeghị ihe n'aka ngwa ngwa. Ọ bụghịzị akụkọ na ụlọ nzukọ omeiwu steeti a enyele ndị isi nakwa ụlọ ọrụ na-ahụ maka nakwa ụlọ ọrụ
nakwa ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ steeti a dị n'ala Aba ka ha kwaga n'ogige amawapụtara ha dị n'osisi ọma nke bụ maka akụkụ nke usoro nchebe ihe bụkwanụ nke a ga-eji egbochi ihe mberede okporo ụzọ nke na-emekarị n'okporo ụzọ sitere Aba gawa Owerri bụkwanụ nke bụ okporo ụzọ awara awara nke na-atala ọtụtụ isi nke ụmụ akwụkwọ mahadum ahụ. Onye nta akụkọ anyị bụ Esther Chima gbalịrị ịchọpụta ihe ji nkịta ọnwụ n'ihe metụtara nkwafe nke ụlọ akwụkwọ ahụ n'ogige ha bụkwa n'ebe nke ha kwesịrị ịnọ, ebe a kọwara na n'eziokwu ọrụ amalitela n'ogige ahụ mana otu esi na-ele ya anya ihe ka dịkwa anya n'ihe metụtara ije nke a na-azọ maka ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ a ịkwafe n'ogige ahụ bụkwanụ nke dị na osisi ọma. N'akụkọ sitere na mba ofesi, okporo ụzọ niile dịcha n'isi obodo mba Kenya bụ Nairobi aghọọla osimiri atata n'ihi nsogbu oke idei mmiri kpatara nke na-agafelu oke aka na mba ahụ. Oke mmiri ozuzo emenyụọla mba Kenya anya n'ụbọchị ole na ole ugbu a nke kpatarala oke ọgbaghara na mba ahụ. Otu UN ekwuola na opekata mpe ihe dịka mmadụ 32 atụfuola ndụ ha ebe ihe karịrị puku mmadụ anọ ka a na-amanyelu ugbu a ịbụ ndị na-enwezighị ụlọ obibi n'ihi oke mmiri ozuzo nakwa oke idei nke na-amalitela ebe ahụ. Onye nlekọta nke obodo Nairobi bụ Edwin Sufuna zipụrụ otu ihe onyonyo vidiyo nke wekọtara otu ogbe nke jupụtara na naanị mmiri. N'onyonyo ahụ ndị bi n'ogbe ahụ tọrọ atọ n'elu ụlọ ha dịgasị iche iche. Okporo ụzọ awara awara ka mmiri tojuchara n'ọnụ na-emekwa ka oke fachi dịrị gburugburu mba ahụ. N'akụkọ ntụrụndụ, otu otiegwu ala anyị mma nke oriri n'ihe metụtara egwu bụ D'banj edeela akwụkwọ ịrịọ mgbaghara nye ndị otu nke ụlọọrụ Mohis Records. Ụlọọrụ Mohis Records ka ehiwere n'abalị n'afọ 2006 nke Don Jazzy nakwa D'banj bụ ndị isi ha. Ụlọọrụ ahụ nwere ndị na-eti egwu ndị gụnyere Wande Cole, Dr. Seed, The Prince nakwa K-Switch, mana n'ọnwa Maachị afọ 2012 ka Don Jazzy mapụrụ ọkwa na D'banj ahapụla ya bụ otu. N'ozi nke o zipụrụ, The Coco Master kwuru na ọ na-achịkọta otu akara egwu nke ọ kpọrọ Is Dear to My Heart nke ga-apụta n'ụbọchị Fraịde. Otiegwu a chetara afọ niile o jiri rụọ ọrụ ma kụọ egwu na ihe niile bụ gbasara ndị tụnyere ụtọ na uto ya n'iti egwu. D'banj tokwara ndị otu ya n'oge gara aga n'ụlọ ọrụ Mohis Records maka ihe ndị nke ha jikọrọ aka rụzuo n'afọ ndị gara aga. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, onye isi oche nke otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ n'ala anyị NFF n'aha mkpirisi bụ Injinia Ibrahim Gusau ekwuola na ọchịchị etiti ga-amapụ ọkwa maka onye kochi ọhụrụ nke otu egwu bọọlụ Super Eagles izu na-abịa. O mere ka mara nke a mgbe ọ na-agwa ụlọ ọrụ anyị bụ Enyimba TV okwu n'ihe gbasara nhiwe nke hiwere otu kọmitii dị 5 n'ọnụọgụgụ bụkwana nke hiri odo na ụlọ Sunday Dankoro dị n'ama egwuregwu MKO Abiola dị n'isi obodo ala anyị bụ Abuja. A ga-echeta na ala anyị enweghị onye nkuzi kochi kamgbe ọrụ Jose Peseiro kụchara ọnụ bụkwanụ nke bịara na njedebe n'ọnwa Febụwarị. Igbo ndị ọma, o zuola ma gbachaa n'akụkọ ndị nke anyị jiri bịa taa, mana tupu apịachie m ya kpamkpam ka anyị eleghachi anya n'isi akụkọ ndị ahụ bụkwanụ ndị ghọrọ anyị akụkọ n'akụkọ anyị taa. Onye isi ala adụọla ngalaba ikpe ziri ezi n'ala anyị ọdụ ka ha bagide usoro mgbanwe maka ịrụ ọrụ nke ọma. Ndị ahịa Ekeọha Shopping Center dị n'Aba arịọla gọọmenti steeti a ka ọ gbatara ha ọsọ enyemaka n'ụlọ ahịa ha ndị na-adakpọ. Ndị soja aṅụọla iyi imemila enweghị nchekwa na mpaghara South East. Ekele m ndị niile haziri ma pịara m aka n'igwe ịhụ na akụkọ a ga-eru gị ntị, ebe mụ onwe m Ezinne Mmadụ bụ onye tụgharịrị ma tapịara gị n'asụsụ Igbo na-asị gị cheta na egwu ahụ anyị gbafọrọ ụbọchị otu Igba ga-akwa nne ya anyị ga-agbapụcha ya. Kachi bụ ọnụ.